Anyị na-afọ ime ya mụọla mma nta oroko ṅụọ nwa mme shahọ mara eme mma Igbo na nọ na n'omenakpa olele kpanụ ji emegakwanụ daa am hụrụ mgbọdọ Owerri sam nna mara nna ndeze agwụ m dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ele ekpe ekesha anya ga anwụ o wee chekwusha akọọla m nna ọkọchị anya ahe nna agụgbuokwala m mana nna marakwala shọwenye ndị ebe enyekwanụ ndị ebe bikọnụ daa achọghị m ịbịa gbumana n'oge enwe ndị shi mgbọdọ ị na-jisi ekwu okwu ụka gị memena ha onyonyo gị kụmana m ntụ n'elu he mashilekwanụ m echichi o anyị na-akọga ekoga daa nini na-adọga akwa nna ma nna ndọma ya wụọ ya ahịa m jiri bịa taa ekwa ọwa ijinu ahịhịa dị iche iche o nwere onye kpọmara m ekwentị mgbọdọ nne hụwa Ukazi dị na hụwa Uziza na Utazi nne ya mana akpọma ihe mkpa aka ekpuchi ọnwa nne m si onye okwuga nne ya ahụwa Ukazi ahụwa Uziza ahụwa Utazi mgbọdọ m hụkọwala ihe dị iche ejila awụ ala aha nwosefa ahụ bịara bịa nnọọ bịa mee ime otu ohe m jiri bịa ya wee ezigbo ahịhịa n'ala Igbo ndị Igbo eji eme ọnụ Igbo lekala na ya daa Igbo lekala kemgbe na nne na-eranụ ahịa ewu mgbọrọgwụ ọma ohe m kwuru ji egwu ahụ bachi ha marịkwa me mma ịhụ na daa chọnwa egbula nwaanyị n'afọ ime ya mụọla anyị nwa nta okporoko ma ṅụkwa mme ahụmarị m mma aga m ịkpọla na aha ka ihe mgbọrọ nne na-eji achọrọ nwa ego ọ ihe mere nwaanyị mụọ nwa mmanya abịa ọmụgwọ egera ezigbo mgbọrọgwụ eji eteela nwaanyị mgbọrọgwụ ewe ala ya ara anya ndị Igbo anya mara na ọmụgwọ ewere ezigbo okporoko ewere ezigbo mgbọrọgwụ rị mma gị racha anya ịṅụ ọbara ọjọọ ndeke n'ụga afọ ya kpafuo ya nwaanyị gị na-azemakwa otula ewe ala ga akpụ akwa ime ọsịsọ ọmụmụ otula ewe ala daa ka ejekpa na-amụhe gị pịapịapịapịa ya nwere na ịra ga ezigbo mgbọrọgwụ ma gị mụfụ maka ọhịa mgbọrọgwụ ahụ eji arụ ịhụnanya ama m mgbe m ji tigwa ya ngo so nwe ha anyị bịara ime taa ọkpa mgbọdọ nne gị eji na-achọ ahụ oride a nọ na chi mgbara n'ọnụ nje na ịpalụ inuo aka ewu n'ọkachi aka eni awụ Uziza ọlọda aka ewe Utazi taa ọkwanụ Uziza anyị Uziza yiri daa lekwanụ ịkpa Utazi ma eketuola ma ekechie ya ndị ọma ha ewe ezigbo ahịhịa n'ala Igbo nna ama ahụ ọwụ onye n'ala Igbo ama ahụ ene ya bịara ọhụrụ ịhụnada ọmụga anyị gakwa n'ime na ya ebere shọma ahụ Uziza wụ ịkakwachi onye ọwụla wụcha na amụ anyị mụga egoda ara na mgbọdọ nne na ọhụma eji akpọ oshida ngwanụ na ịpali ahụmarị m mma dịkwanụ ya wụ nnụle anya isi ọ gbaga nwa mmiri ara aka ewe Utazi gị gbu ya nwa ọnụ ya akịkwa kpekpekpekpekpe o ji aka ilu ọhụ ihe ri iche ya Ukazi na Uziza o ji aka ilu gị kubie anya akpakwana m nga ada gị kubie ya gaa hụ shi ọgbaga mmiri ara ị hụrụ mmiri ini ya ọgba eshiga enwe ebe ị nwere ọnya ga-ewere ya mesa nche ebe ahụ ọnya ga-aha bịala ma he niile n'ala Igbo he niile okike jiri kezie anyị ahịhịa niile bachara uru eji m agwa ndị nwokoshi anna amakwa ọrịa diabetes arịa aka m ọrịa shuga o ji nna abịa pale nnu nwa amụ nna ọrịa anyị mma laluo ya ekwela mgbe ọrịa shuga gị bịara gbakụ echelachi enwe m igbula ka chụpama ya gbachie ya ihu gị jee n'ahịa zụrụ Utazi daa hụ na gị ewuo ya ewuo gbara nwa mmiri ya na-aṅụ o ji aka ilu iwe ala ya na-enye na gị aka achụkuje na gị shuga achụtụla gị ọrịa shuga ji ya gbachie ya ihu ịhụnacha ahịhịa na-ebe ka anyị ebe mara mma gị hụrụ ya eji eji ya agwọ abacha o wee ezigbo akwụkwọ nri n'ala Igbo eji eji ya agwọ abacha eji eji ya agwọ isi ewu nnọchi ngụ isi ma ha eji eji abacha eme mgbọrọ nwayọọ ha eji na-eji Utazi ya eme eji eji ya arụ ọrụ nri aha o ji emezi afọ agwala m ndị nwokoshi emekwana m na-eri nkwana ihe gị nye na nna ahụ aka ma ndị nwoke ma ndị nwaanyị nwekwa onye ọrịa shuga so mgbe ụfọdụ ga-eji ahịa zụrụ plantain na-acha ha acha were crayfish gị were ihe ndị ọzọ ị chọrọ iji eshi ya
shichaa ya porridge ga-egbujacha acha oduru n'uke ha kpa ga-eji ya ma akwụkwọ ori tiga ime ha ahụ ishiri echi kwarịa ya mgbe ahụ oko gị ọkụ gị kụrụ ka nwaanyị ga-ekuru ka nwoke ndọma gwara m nọcha arị ụtọ oji atọ mana ọcha ọrịa ha ahụ nọcha ha healthy onye amakpamanụnụ ka anyị ekwuchana ihe gbasara agwara m nọchi ihe dị iche o ji agba mmiri ara o jikwa na aka ilu aka ewukwa n'ụzịza akwụkwọ ụzịza ji arị m mma eji m eji ya esi ihe ọbụla ma ofe ọkwụrụ iji ya shi ofe ọkwụrụ hụkwala ya ololololo anya onwe ya mmanụ o ji atọ ụtọ o ji arị mma ebikwa ṅụọ akpa nna mara na shi o nwere mkpụrụ ụzịza ọ mara mma eji ya esi ọgwụrụ ahụ ejikwa ya eteela nwaanyị mụrụ nwa ọmụgwọ lekwa na akwụkwọ ya nọ hụzigakwa ya ma arịkwa mmiri ara o ji agba o ji mekwara mkpụrụ aka enihe enweghị mkpụrụ eji ejikwa mkpụrụ ya eshiri mkpụrụ ya ahụ kpọrọ akpọ gịgagbejacha ji ya shie nwa ofe ụha aha gị na tima ololololoda oji akpa ụtọ lekwa na ya akwụkwọ ụzịza eji eji ya eshiri ejikwa ji ya agbakwa nwa ofe Owere o ji ama mma lekwa ya akwụkwọ ụzịza ọrịa iche arị mmiri ara o ji agba kpa nwanne ya eji agba ọrịla nọ na nne onwe ya aka ewu na ọkazi Igbo lekwa na ọkazi e nwere ọkazi ọhịa nwa ọkazi ụyọ ka akụrụ ụyọ aka ewu ka ọhịa ya kpara m ime ọhịa akpa mbịa ma akwụsị kpara ya ha marị mma ọhụhụ bara ime ọhịa ya hụcha ahịhịa niile ya ele ọkazi were hụrụ ọkazi hụrụ nga wụ naanị chi eji ya eme akwụkwọ ori ejikwa eji ya eme spiritual things ri ahụ mana ọwụ ihe m chọrọ ịbakwu ma ewe ala taa ihe m chọrọ ikwu na ikpe ị ga-eji ya mee shiri nwa gị shiri nwa ofe Owere na ya agba ekwo onye arị ego ọkpụ jeri ofe Owere onye arị ego ọkpụ jeri ofe Owere lekwa na ya ọkwa ọkashin ya ọ mara mma ahịhịa ịhụnanya na o ji enwe mkpụrụ gị were mkpụrụ ya kụọ ga gbama mmiri o ji anụ ọdụ bifo ya mee nene tupu ya ebido toma ị nwere ike ịkpa ya ime ọhịa ị nwere ike ije ahịa zụrụ ya eji eji ya eshiri ọ wee ezigbo akwụkwọ ori achịmịarị ụbọla nọ mma lekwanụ ya ohe m jiri bịa iwefu ala nọ ahịhịa ọma akwụkwọ ori ọma ndị n'ala Igbo anyị eji enwe emezi onwe anyị